Ọgbakọ otu mkpụrụ ụbọchị wee nye ndị eji okwu ha abụ izu banyere ịkwalite ike nke ọkụ nyekwazịa usoro nka ndị ọzọ eji eme ihe wee chekwaba gburugburu bụ nke bịagoro n'isi njedebe n'Awka dịka akpọkụrụ onye ọbụla ka ha were usoro dị mma nke ga-akwalite ezi ọnọdụ gburugburu wee na-achọ ike ọkụ. Ya bụ ọgbakọ bụ nke ịrụ ọrụ bụ FGN IFAD VCDB chịkọbara n'Awka dọkpụtara kọmishọna na-ahụ maka ọrụ ugbo Dr. Foster Ihejiọfọ ya na onye ji ọkwa steeti program coordinator nke amụma gọọmenti etiti IFAD VCDP Maazị Nnamdi Agwụncha tinyekwazere ndị nnọchiteanya sitere na ministri na-ahụ maka gburugburu ịrụ ọrụ NEWMAP, NAIC, NIMET ya na ndị nkụzi sitere na mahadum Nnamdi Azikiwe dị n'Awka. Ndị ọrụ ugbo nọkwazi n'oge ahụ. Ebele Ese ka akọtọpụ akụkọ a. N'okwu ya na ya bụ nzukọ ha bagidere ka Dr. Ihejiọfọ nọrọ wee kwuo na Anambra steeti bụ steeti nke mbụ n'ala anyị bụ Nigeria bụ ndị welu climate smart policy dịka iwu nke ha. Ya bụ onye ji ọkwa kọmishọna nke Agric na Anambra steeti nọrọ ebe anwa wee kwupụta na ọnwa ole ma ole gara aga na gọọmenti Anambra steeti nọrọ ebe anwa wee kwuo iwu ga-abagide ụzọ ha si akọ ugbo ka o wee bụrụ nke ga-anabata nke akpọ regenerative agriculture bụ nke a ga-eji wee nweta ọtụtụ ihe niile a chọrọ na nri ma nyekwazịa anị nke ọ na-eri bụ nke a ga-esi na ya wee zụọ nke ndị oyibo kpọrọ black soldier fly elo nakwazi ụmụ anụmanụ niile dịgasị iche iche bi n'ime ana nke na-eme na ana na-alụ ọrụ na-eku ume na-enweta nri ọ na-enye osisi a na-akụnye n'ime ya ka o wee nwee ike mee ka nri mịa etu o kwesịrị. Onye ji ọkwa kọmishọna nke environment na Anambra steeti bụ Maazị Felix Odumegwu onye sitere n'ọnụ onye nyere aka wee nyere gọvanọ Chukwuma Soludo n'ihe gbasara gburugburu bụ Maazị Nchedochukwu Ezenwegbu nọrọ ebe anwa wee gụpụta ịkụ osisi aghara aghara dịka nke ga-enyere aka gbochie nya bụ ọrịa ilu igwe na arịa ka e wee nwee ike inweta amụma ha debere na a ga-enweta n'afọ 2025. N'okwu ya n'ịgbape ya bụ nzukọ ka Maazị Nnamdi Agwụncha nọrọ ebe anwa wee sị na onye ọbụla bụ onye na-eku ume nọ n'elu ụwa ga-ejikọta aka ọnụ ka e wee nwee ike gwọọ ya bụ ọya nke na-aya ihe igwe na-enye ụwa nsogbu nke ọ si nọọ ihe oke ma nwaanyị metara bụ ihe na-enye ya wụ ihe igwe nsogbu. Ka ọ nọ na-agụpụta atụmatụ dịgasị iche iche ndị IFAD megoro iji wee mee ka iru igwe nachiga n'ọnọdụ ya ka onye ji ọkwa environmental management na climate change na federal government IFAD VCDP nke steeti a bụ Nwaada Joy Nwabeze nọrọ ebe anwa wee gụpụta ụzọ dịgasị iche iche bụ ụzọ ndị IFAD ji wee nyega aka ka nya bụ iru igwe nke na-enye nsogbu aghara aghara bụrụ nke ga-anachiga n'ọnọdụ ya wee yọọ ha bụ ndị bịara ya bụ nzukọ ka ha tinye aka fụ na ya bụ amụma na ha mekwaziri ya n'ụzọ nke ha. N'okwu ya ka onye ji ọkwa agro-processing officer federal government IFAD VCDP bụ Maazị Bonaventure Mochebe nọrọ ebe anwa wee dọọ onye ọbụla aka na ntị ka a sọpụrụ iru igwe ka e wee nwee ike nweta nyabụ ihe a chọrọ n'aka ndị ọrụ ugbo mgbe ọbụla ha bara n'ugbo ịkọ ugbo. Site n'Awka, abụ m Ebele Eze n'aha ụlọ mgbasa ozi ABS.